Ụtụtụ ọma ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna, unu asaala chi. Eji m aka na onye ọbụla rahụrụ ma tetakwa n'ahụ isi ike na ndụ n'ụtụtụ a. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịrị Chineke bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ maazị Ostadimma Akụdị n'obi kunna ya nọ n'ụtụtụ a dịka unu si anọkọkwa n'oge ndị gara aga. Taa bụ abalị mbụ n'ime izuụka ọhụrụ a. Taa bụ Mọnde. Ihe ọbụla anyị na-eme dị mma n'ụbọchị taa, ka Chineke gọzie anyị site na ọrụ aka ya isi iche n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. O nwere ihe m chọrọ ka anyị karịa taa. Ọ bụghị ilu maọbụ nkọwa ilu, ọ bụghị aha maọbụ nkọwa aha. Ihe m chọrọ ka anyị karịa taa bụ ya na-akpọ asịrị. Asịrị nke ndị bekee na-akpọ gossip. Mgbe ndị ntakịrị, ihe nji wee mara ya na-akpa asịrị bụ mmadụ abụọ nọkọ ma ọ karịa na-akpa nkata. Ha ewere ihe mere onye ọzọ, ma ọ were aha onye ahụ, ma ọ bụ ihe ọzọ gbara onye ahụ gburugburu wee na-ekwu okwu. A na-akwa na-ekwu ihe ahụ n'ọnọdụ ịdị mma, ma ọ na iji wee mee ka eto onye ahụ. Ọ bụ ikwu ebe onye ahụ nwere ntụpọ, ma ọ bụ ihe ọjọọ onye ahụ mere, ma ọ bụ arụ onye ahụ mere, nke ha na-agaghị enweli ike ịpụta n'ihu ya wee kwuo ya. Ọ bụ ya bụ mmadụ ịnọ were onye ọzọ na-akụ asị. Ọ dakwasa onye ahụ, ịpụta gị na onye ọzọ ewere na-akpa nkata, na-ekwu ya n'azụ onye ahụ. Ma ọ na o nwere ihe ọjọọ nke chọpụtara na mmadụ mere gị, ị gaghị agakwu ya, ị gaghị enweli ike ịgakwu ya, gwa ya sị ya ihe mere m adịghị m mma. Kama ị ga-eme otu ahụ, ịpụta eburu onye ahụ na-agagharị akọ ihe ọjọọ dị iche iche n'elu isi onye ahụ, ihe ọtụtụ ndị mmadụ ahụ gị na ha na-akọrị maka onye ahụ. Ya bụ ihe a na-akpọ asịrị. O nweghị onye na-apụ ga-akwuo na mmadụ onye ahụ ezigbo mmadụ, na onye a rụrụ ụlọ, na ọ zụrụ ụgbọala ọhụrụ. Anaghị ekwu ya. Onye ọbụla pụta were onye ọzọ kwuo ya, ka ha abụghị asịrị. Asịrị na-abụkarị ụlọ azụ, ọ bụ azụ ihe ọma mmadụ na-eme, ma ọ bụ ihe mmadụ mere. Mgbe m na-etopụta, sọsọ ụmụ nwaanyị ka m maara na-akụ asịrị. Ụmụ nwoke a na-akụ asịrị. Ihu ebe ụmụ nwoke nọkọrọ, ya na-ekwu maka ọnya ha esiri n'ime ọhịa, otu o si ya, ndị nke nọ n'ime obodo, ndị nke bi n'ime obodo, ọnya esi n'ime ọhịa, otu o si magbuo ji, o si magbuo mgbada, otu o si magbuo akpụra, o si magbuo agwụ elu. Ya niile abụla ihe ya na-ekwu. Ma ọkwanụ ụmụ okorobịa, mgbe ihu ebe ha nọkọrọ, ya na-ekwu gbasara egwuregwu ụkwụ nke a na-akpọ bọọlụ n'olu bekee. Ihe a na-akọrị. Ma ọ bụ o nwere nwa agbọghọbịa, o nwere ka o si ụzọ si wee gaa na-ele ya anya. O nwere ofu onye n'ime ha na-achụ nwa agbọghọbịa, na-achụtapụta kọrọ ndị enyi ha ekwuo. Ha naghị anọkọ na-eburu mmadụ bụ n'isi ka abụọ na-akọ ihe ọjọọ dị iche iche n'elu isi onye ahụ. Ụmụ nwoke a na-eme, ahapụchabeghị ihe a na-akọ, kọwa ihe ọzọ bụ asịrị. Mana ugbu a, ana m ahụta na ọtụtụ ụmụ nwoke na-akụzi asịrị a karịa ụmụ nwaanyị. Ịga ebe ụmụ nwaanyị na-eke isi, ebe a ka ị ga-anụ asịrị. Ụdị asịrị ọ bụla ebe a ka ị ga-anụ ya. Ụmụ nwoke nke ha anaghị abụ ụdị asịrị ụmụ nwaanyị na-akọ. Ha na-akọ ihe gbasara ihe mmadụ nwere ike ile anya ọpụta uru, itinye aka n'ime ya ọpụta uru. Ihe gbasara azụmahịa, ihe gbasara ka mmadụ ga-esi wee rụọ ọrụ wee rite uru na ya, dịka ọrụ ugbo. Ya bụ ndị nọ n'ime obodo, ndị nke nọ na mba mepere emepe, ụmụ okorobịa na-arụ ọrụ oyibo, na-azụ ahịa. Ihe ha na-ekwu gbasara ahịa ha na otu ọrụ oyibo ha si dị, ụdị enyemaka ha chọrọ, ma ọ bụ gịnị ka ha ga-eme na ọnọdụ dị otu a ha nwetara onwe ha n'ọrụ oyibo ha, ma ọ bụ na azụmahịa ha. Ekwuwe n'etiti onwe ha, ndị nwere ihe ha ga-ekwu ekwupụta, wee na-enyere onwe ha aka, reta onwe ha aka. Mana ọ na-ewute m na ọtụtụ ụmụ nwoke ugbu a na-agbazi asịrị dịka m si kwuo, karịa ụmụ nwaanyị. Ha gbakarịrị ụmụ nwaanyị na-asịrị. O nwere m chọrọ akwụkwọ akọ ngakoro otu nwa okoro
mụ na ya ọgbọ bi na ime obodo. Nwatakịrị nwa okorobịa ọ na-akụ asịrị kwubiga ya oke. Ọ chọghị ịma, ọ bụghị onye nwere chọrọ enweghị nzuzo ịkọrọ ya nzuzo bụ n'obi na ihe nzuzo ahụ abụkwa ihe nzuzo. Ọ ga-apụ ga akọ ụzọ ọ ga-esi wee kọọ ya, ọ gaghị akọ ya wụ na otu ahụ isi wee kọrọ ya. Ọ bịa o wepụsị ya ebe dịgasị iche iche tinye nke ya, ka ọ ga-abụ ya doro ya sị weta gị kugbuo na ịhụ ezigbo mmadụ. Ọ naghị ekwu ihe ga-eme mmadụ na ya onye ahụ asị ihe ọgba dị otu a ka i kwuru n'azụ. Mba, ọ naghị ekwu ụdị okwu ahụ. Ọ bụrụ ihe ga-ejikọ mmadụ na isi ọnụ, ihe ọ na-eme ọ ụdị akụkọ ọ na-akọ. Ọ naghị akọ akụkọ ga-eme onye nụ na nwanne ya kwuru ihe dị otu a, onye ahụ ekwe nwanne ya n'aka. Ọ bụ akụkọ na-eweta iro, akụkọ na-eweta okwu na ụka, akwụkwọ na-eweta mmadụ na ibe ya adịghị na mma. Ọ bụ ụdị akụkọ ọ na-akọ, ụdị asịrị ọ na-akọ. Otu mgbe ọkụ latrik maọbụ ọkụ ma agbara gafere na ihu ama anyị. Site n'ụlọ anyị ruo n'ama anyị ebe ahụ ọkụ latrik a gafere nwere ike iricha ihe dịka ogologo osisi abụọ, kepụta na ọ dịtụ obere anya. Mgbe kpebie n'onwe m na mgbe dị otu a na m ga-eje gote osisi osisi ogologo a na-eji etinye ata ọkụ ka a na-akpọ melina n'olu bekee, ka m wee dọbata ya were ọkụ dọbata n'ime ụlọ anyị, maka na etinye ego ọkụ kemgbe n'ime ụlọ anyị. Ka m na-atụghasị agụghasị, ruzie mgbe ego pụtara maka lọta ka m mewe ya. Ka m na-eme njegoro osisi melina ahụ eji ada ọkụ, webata osisi na-abụọ ahụ, ngwa ngwa oje kọrọ ofu onye ikwu na-anọghị ụlọ ya nọdebere ụlọ nke anyị. Ekwe ihe m na-eme na m etiwegokwa ọkụ na m eme nke aka. Onye ahụ si ya ngwa na o were ekwentị ojere ka mụ na ya kwuo, dịka o si gwa m mgbe o ji ekwentị ahụ bịa. O were ekwentị ahụ nye m, bụrụ onye ahụ ekwuo kọchara ya ebe m gabidere ọsị m oke na ọ dị mma. Ihe mere na ọ na uche nke ya na ọ ga-amasị ya ka etinye osi ogologo eji ada ọkụ nke simenti, na eji okwute na simenti wee rụọ, ka a na-akpọ concrete pole n'olu bekee. Ọ ga-amasị ya ka etinye ụdị ahụ. Mana ile anya hụ na nke concrete pole ahụ na osisi melina abụghị otu ọnụ ka a na-ere n'ahịa. Nke concrete pole ka daa ọnụ karịa melina, osisi melina. Kwacha ihe ọ ga-eri, si ya ọjụọ bụsi ya na ego ole m waya dị otu a, si ebezi ụlọ na ebe onye chọrọ ka mụ na gị jikọ aka wee mee ya. Ngwa na anyị ga-ekene ego ya, anyị kee ego ya, kpọọ ya gwa ya si osi oke na anyị ga-etinyere m ego n'ọba ego mụ na ya wee kwekọta. Ya ka m nwechara amaghị m ka o si wee jee kọkwara onye asịrị ahụ, si ya lele onye asịrị ahụ bịakwara ka ọ kọrọ mmadụ ọgbaghara na nọ n'ime ebe ahụ. Ọ gafee na-asị na ndị mmadụ maka ndị mmadụ si asị ndị mmadụ si ekwe so gba nkịtị mmadụ onwe onye o ji aha ya na-abịa, mana amaghị m na ọ bụla ka ọ chọrọ ikwu maka ya. O rute n'aka dị ya na-ekwe ego ole m gwara nwa amadi ahụ na ọkụ a waya na ohere. Mana eziokwu waya ahụ m gotere bụ ezigbo waya galara ọnụ. Ọkwa na ụdị waya m chọrọ iji wee dọbata ọkụ ahụ, mana ọ ezigbo waya na-anọ ọtụtụ afọ tupu o nwee ntụpọ. Eleghị anya ụdị waya ha na-eyuzu n'ụlọ bụ waya na-agala ha ọnụ, ma eriri ọkụ ha na-eyuzu ụlọ bụ eriri ọkụ na-agala ha ọnụ. O ji wee dị ya ka nke ahụ goro na onwebeghị onwe ebe a na-ere ụdị eriri ọkụ ahụ. Nsị ọ dị mma, ọ na-akọ ọkọchị onye ahụ tinye ego na-awụghị ego m gwara onye ikwu ma mụ na ya na-jikọrọ aka na-achọ itinye ọkụ ahụ. Ego tinye okpukpu n'elu ebe ọ ga-awụ ya ndị ọsị weta mgbuo na mana nnukwu onye arụrụ ala na nnukwu onye oshi mana ụdị ihe ahụ. Mana okwu ekwucha kwacha ụkwara si ya nwoke ma nọ ebe a, ọ sị na ya ama na ndụ ya
mana ebe nnọ gba ha na nnọ si oke si ihe a ka ị pụrụ ịbịara ebe a na-abịa akọ si ka kwe mana ntị m ka m ji wee nụ ihe niile agwụ ihe a sị na onwe onye gwara m asịrị ya onye kọrọ m akụkọ ọgụwa ihe a ka ị na-akọ iji aha m na-akọta nọrọ ebe a kpọọ onye ikwu m ahụ si ya biko na kedu ihe ị gwara nwoke ma tinye ebe ọ ga na-ekwupụta ka nwokorobịa anụ ya ka m tinyere okwu nwokorobịa si ebe a pụọ gbapụ si apụla ka ị nọrọ ebe a onye kọrọ ihe a ka o were ntị wee nụrụ gị nwakwa na anụrụ okwu asị na okwu ụgha nọ n'ime ihe a bụrụ onye a mere ọ sị na ọ dị ya ngwa ngwa na nwa ya ahụ adịghị ya ka a na-achọrọ iji gotere nwa ya ọgwụ maka na ọ gbana mmegbu ya eruola ka anyị na nwere na-akpa nkata onye ahụ bido rịọwa na ọhụụ ihe dị otu a na-ekwere ihe ya gwara ya si ya ọ dị mma amarụgo m onye nwa okorobịa ahụ ọwụwa onye na onweghị nsogbu aghọtara m nwa okorobịa ahụ ihe a gara etinye nsogbu n'etiti mụ na nwanne m nwoke a mana otu anyị si wee jikọ okwu a dịka ndị maara ihe mere bute nsogbu o nwere ọ kara awụ ka ọ ga-esi wee nwee mkparịta ụka ahụ ya na nwanne ya nwoke ọ ga-egwe ya n'ụzọ ọ ga-abụ onye nne ya ọ ya eji iwe bikos maka na sọsọ onye maara ihe gbasara ọkụ a na-etinye ọkụ na ihe niile azụrụ sọsọ mụ na ya etiti mụ na ya onye maara dekọrọ bụ nwanne nwoke ahụ sị gị na ọ bụ onye be anyị bi na ime obodo ka ahụ wee gaa kpọzie ya si ya nwoke mgbe ntị chọrọ gazie ya ọ bụ eziokwu na ọkụ a si na ihu ụlọ unu gafee agbakwana anwa dọrọ ọkụ dọba n'ụlọ gị na-agwa ọnwa agba maka na mgbe a gbakọchara ego ahụ ahụ na mụ a ego tinyere karịrị ngwa nwoke a si ya anwakwana anwa nye ya ikikere si ya jee onye ikwu ma ngwa ya si anwakwana anwa nye nwa amadi ya ikikere ka ọ dọbata ọkụ onye ọbụla chọrọ ịdọrọ ọkụ site na ogologo osisi ọkụ ahụ nke kọnkriti poolu ahụ kwesịrị ịbịa hụ maọbụ zie m ozi nye onye ahụ gaa n'ihu ọdọba ọkụ ahụ o nwekwara nwanna m ọzọ ụlọ ha nọdebekwara n'akụkụ nke anyị mgbe ọ na-arụ ụlọ onye a pụọ gaa gwa ya si ya ọkụkọ mmanụ o jikwa zụrụ poolu esi na ama dọrọ ya ka awụ ezigbo nwanne m ọwụghị ma onye nke mbụ mụ na ya mere ihe ọkụ na onye nka ha bụ ezigbo nwanne m ha abụọ bụ ezigbo ụmụnne m ọwụghị ụmụnne nke ọnụ anyị eri nwanne m nke gara ụlọ ọhụrụ asị mgbe a na-abịa agwa onye ọmụma amadi ahụ na mgbobo na-abịa agwa ebe ọ ka na-arụ ụlọ ọhụrụ si ya mgbe ọ bụla ọ chọrọ ịdọrọ ọkụ na ọ gwa ya ka ya jee gotere ya eriri ọkụ niile nke ọzọ bụ na agwa nwa ahụ adịghị mgbe onye ọbụla nọ n'ime obodo maara ya ọ bụ onye na-eme aka otu a ogbuo nwoke ahụ marakwana maka ya akọchala ya ọrụ o kwesịrị inye ya ka ọ rụọ n'ụlọ ọhụrụ ahụ jee nye ya ndị agba maka na onye awụghị ezigbo mmadụ gwachasị ya na ma na enwe ha ọgwakwala m ka m nye ya ikikere ka ọ dọrọ ọkụ maka na ọ agaghị ekwe onye echefuru onye a nwanne m nwoke nwanne nwoke ahụ mụ na ya ahụ ọ na-agwa m lekwa ihe nwatakịrị a gwara ya si hụna maka si ya dọkwa n'ọkụ ọ pụtara na agaghị m adọnye nwanne m ọkụ ọhụrụ na ọgwa m si ya agakwara ya ntị ọtụtụ ihe niile dị iche iche nsogbu a na-enwe n'ime obodo ọrịa nwa na-ebute n'ihi gịnị asịrị ọrụ ya anaghị anọ ofu ebe ọgwụkwara onye a na-akọrọ akụkọ esi akọtakwana mmadụ ọgwụkwara onye na-anọ nwee ebe ihe emere kama ọ ga-akọ akụkọ ya nwụrụ na-achọ ịkọkọ ya otu o si mee ọ pụọ tinye nnu na ose ebe ọ ga-atọ ụtọ na ntị ebe onye na-asị weta onye mere ihe a ka akụgbuo ọ bụ dị aka ọ na-akọ ọ naghị achọ ebe mmadụ na ibe nọ n'udo ya ma were ya ka nsị ka nkọtụrụ uru ihe asịrị pụtara anya ka ga-ebutekwa okwu a na mgbe ọzọ ka ọ dụrụ onye ọbụla mgba na-eke n'orie afọ na nkwọ ọbụla ọ dị mma onye ọbụla tinyere akata ka ọ gaara ya emekwana nwanne gị anya ụfụ emekwana nwanna gị anya ụfụ ihe ọbụla nwanne ma nwanna gị mere gị na-adịghị gị mgba kpọọ ya
gwa ya ka unu mezie ya. Ihe ọma mere ya, soro ya kelee Chineke, soro ya ṅụrịa ọṅụ, maka na isoro mmadụ onye ihe ọma mere ṅụrịa ọṅụ kelee Chineke, ị ga-enwetakwa ihe ọma nke gị, ele ya anya nke ga-akarịa nke onye ahụ. Ọ bụ otu aka ụwa si dị. Ọ dị n'ụbọchị ọzọ. Ndewo.